Chai! Ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ife mama Deborah na-agwa nwa ya nwaanyị na ọ na-agwa Deborah na ebe ọ bụ na o nwere ozi ndidi ka ọ gbaalụ ya bụ nne ya egwu mbọsị a na-akwa ya bụ nne ya na kịta anụnwa na ọnya bụ nne ya na-agbaziri ya bụ nwa ya egwu na ebe ọ bụ na o nwere ozi ndidi mbọsị a ya akwa ya bụ nne ya ka o buru foto ya na-efichasị ihu ya wee na-atụ mpete na-atụ ukwe na kịta anụnwa na ọnya bụ nne ya nọzi wee buru foto nwa ya wee na-efichasị ihu ya wee na-ebe akwa wee na-agbaziri ya egwu o kwesịrị ịgbalị ya bụ nne ya mbọsị a ya akwa ya. Hei! Ife a wee bụrụ ife iru uju, ife ịkwa akwa na ife anya mmiri. Bịakwanụ ka unu nụrụ ka oyi nwoke Deborah si wee gbu Deborah maka na Deborah sikwa na ọ chọzi ya bụ relationship na ike agwụghị ya na ya bụ oyi ya nwoke na-akụ ya dandusa tepụrụ Telamanda bido cheka na ọ chọzi na ebe ọ bụ na oyide etu anụnwa fana abụ nụbazi anụba na si kedu ka ọ ya adị ka o were kịta anụnwa wee gbaba ọsọ ndị ya. Ya bụ oyi ya nwoke wee hole eze ntutu wee taa wee sichaa na nke ahịa emekwa eme na ọ bụrụ na ya na ya ayịghọ na ọ bụrụ na ọnụ ya na isi ya ada na oyi egburiri ọchụ. Amaghị na ichetara akụkọ anụnwa trendịrị a na-akọwa mgbe ahụ na-enwere otu nwata nwaanyị oyi ya nwoke ex-boyfriend ya jelu n'ụlọ ebe obi wee ruo ebe ahụ wee were mma sọgbuo ya. Ọnya bụ Deborah bụ ife akịta anụnwa mmemme akwamozu ya bụ ife onufulu ebe a na-eme nke bụkwana na mmịa nọ n'ife iru uju n'ife ịkwa akwa na ife mwute ka esi wee gburi ya nwa ya ka o si ho wee ghara ije ọmụgwọ ka o si wee kwachaa aka wee tiela ọkụ ka akụ wee zụọ nwa ya na yunivasiti taa afụfụ niile ọ taa rụzie mgbe o ya eri uru otu efurefu otu amamife mma akpụ ya otu dimkpa bini otu ekwensu do na mmadụ wee pụta wee gbuorie nwa ya nwaanyị na-eme ya nta na-emeghị imo maka gịnị na o kwetara ya oyi nwoke. O wee bụ na a na-akọwa na mgbe ahụ ife anụnwa na-eme na Deborah nọkwanụ na yunivasiti mgbe ahụ ọ gwara nke nwoke na ọ chọrọzi mgbe ahụ ka o jekwa youth service wee jefee aha na nna ya na oji maka oyi ya nwoke anụnwa ọ sịrị ya na ọ chọghọzi nke nwoke wee na-eyi ya egwu na oyi egbu ya oge ọbụla ọ kpọọ ya na foonu ọ na-ejiji ya na oyi egbu ya wee were maka ya wee kwapụkwa ebe obi o kwajee ebe ọzọ jee biri mee youth service o mechaa nata jee ebe ọzọ biri wee na-alụzi ọrụ na-eme interior decoration nke bụ na m amaghị ka nya bụ abụzi oyi ya nwoke si wee tụgide ana wee sigide ana n'imi wee fụkwa nọmba nke nwaanyị a chọpụtakwa ebe obi wee ka na-esogharị ya after 2 years o wee na-achụkwa nwa mmadụ ka o gbuo ya. Unu asị na onye ahụ ekwensu bikonu onye ka a na-akọwa na after 2 years ahụ nke nwoke aka na-akpọ nke nwaanyị na ọ ya anụrịrị ya na ọ bụrụ na ọ nụghị ya na o nweghị onye ọzọ na ọ bụrụ na ọ yighị ya na o nweghị onye ọzọ onye go na mmadụ yidebe since 2 years fụdebe since 2 years ọdụkọ na nke nwaanyị emuvubere on ihe eje chọba onye ọzọ ka gị na ya yiba ọkwa ya ka nke nwaanyị chekwa na ife egwuregwu asị ọkpọọ ya na foonu ọ na-asị ya na oyi egbu ya n'esteeti ebe nke nwaanyị ya bi asị na oruru otu mbọsị nwa nke nwoke buru meshin were ife eji ekpuchi ihu kpuchie ihu ya na meshin ka a ghara ịma na ọnya nwa buru ife ndị na-ederivalụ mmadụ ife buru ya bịa n'esteeti ebe nke nwaanyị ya bi gwa ndị nche na nke nwaanyị ya goro ife na famegheri ụzọ ka o jee binye ya ife nke nwaanyị goro. Ndị nche kpọọ nke nwaanyị na foonu nke nwaanyị si na ọ nwekwa ife o goro na ọ nweghị ife ọ na-eme expect nke nwoke kwechiri si na o nwere ife o goro bife emebezie ka ekpughe ya ihu ya nke nwoke gbaferu a na-akọwakwa na orukwalụ mbọsị nwa si ọkwụwa fensị mawatakwa n'ebe nke nwaanyị ya bikwa n'otu esteeti ahụ jee ebe nke nwaanyị debere gaasị eji esi nri were ife kpabisichaa ya ka ọkụ ugbuo nke nwaanyị n'emu na ebe ahụ achọpụta ya n'oge emenyụkwa ya na o gbuteghị nke nwaanyị. Onye ka o rukwara otu mbọsị nke ikpeazụ azị ọ mabata wee were mma bata na apatịmentị ebe Deborah bi maka a na-akọwa na ọdụkwa ka aja ka ọ kwuru wee mabata wee fụzie Deborah ebe ọ nọ n'ime kichin asị na ọ na-agwa Deborah na ọ ya yiriri ya na ọ ya anụ ya. Deborah si ya na ọ ya ekwe na ọ ya ayịzi. O nwekwa ife nche ịkọwara ụfọdụ ụmụ nwaanyị bikonu ndị be anyị si na iruo na June na gume ka ndị June ụdị ife adapụtala daa momenti onye ahụ na-asị ya anụ m ka ọ na ya anụ m nne kwetasị ya na mma anụ richọtụ na onwezidori onye ọzọ n'ọsọsọ goni ya nya ka ị napụtagodi isi gị ebe ahụ maka na ọ bụrụ na Deborah weturu onu ana ka mmụọ onwe ya danụ nya were nwayọọ gwa ya okwu mgbe ahụ nke nwoke ya atọwọ mma ahụ mana ike Deborah si ya mba ọ mahụ na nke nwoke emi nụrụ ife ọ na-ekwu ọ mahụ na ọdụ siriọs ike ọ na-asị ya na ya anụmọsị ya mba na achọghịzi m na nke nke nwoke were mma wee sụtọkọsịcha nwa mmadụ n'ime kichin be ya biko na ụdị ife adụrụ onye ahụ bụ ifu na ogbu mma n'aka ma ifu ka o si wee nọrụ na enweghị onye ya azọpụta ya ebe ahụ na onweghị onye ya nyere ya aka biko kweta na nke onye ahụ na-ekwudo si ya nsogbu adịghị
isizi ebe ahụ gbapụta jee na nke ndị uwe ojii ka eje kpụrụ ya. Hei, ekwensu jọkwa njọ. Ọkwa ntu a ka ndị nebo si wee nụzi ka Deborah na-eti mkpu ọnwụ. Ndị nebo wee gbalụzie wee bịa ka amara ife Deborah na-etiri. Oyi ya nwoke fụ ka ndị nebo na-abịa tọwo mma o ji welu mma sụkasịcha onwe ya n'ahụ maka ọmalụgo na ọ ya gbapụ nwụzi ọsọ na ebe niile na ndị mmadụ agbalụgo bịaba. Ọ tọwọlụkwa n'ime kichin ebe ahụ asị ivu nọọ Deborah bụ ife sụrụ ya mma maọbụ na Deborah chọrọ igbu ya nyanwa na-edifendị onwe ya n'ụlọ be mmadụ ka mmadụ ya abịakwa inedi nya gụna ya nwezi ụlọ ka ogene o ya eji wee bụrụ self defense na biya kwa mmadụ ịnọkwa biya nọ pịa mkpụrụ ọtụ. N'ọkwa ntu anụnwa ka ndị nche nọ n'esteeti Asizi wee kpọọ ndị polisi wee bịa wee kpụrụzie nke nwoke jebe n'ogige ndị uwe ojii. Kịta anụnwa ekpebeghị ikpe ka amalụ ka a ya esikwanụ wee tụ ya nga mana unu n'anya unu ya afụkwanụ na Deborah na ndị befe akwabagokwa anụ ya akwawa ka nne ya ezuzikwa n'ike. Onye nwụrụ anwụ anwụgo onwe ife emegide ka akpọnyite ya n'ọnwụ onwerozi ife a na-ayọ Chukwu bụ justice. Ntu oyi ya nwoke gburie ogbu mma nakwa na mma ogbu egbe nakwa na egbe ife onye metati werụkwa ya kwụọ ya ụgwọ nje ka mkpụrụ obi Deborah ka o zuru ike na ndokwa ka ndị ọnwụ ya metụta ka nne ya kasikwa anụ na ife mere emego. Chineke kasie nwaanyị mmadụ obi ọkwa ife a ka mmadụ ya ayawa oyinụ na nwaanyị na-ayazi BP na-aya nke a ọ bụrụ ife ikwensu si na mmadụ uke shido na mmadụ na ife o buru nwaanyị mmadụ ọ na-ebe nwaanyị ike gwụrụ.